o ji maka ya bịa ime ka ndị Imo na ndị Igbo na ndị Naijiria na ndị Afrịka niile mana na mgbe ụtụtụ a ọchịagha ekelela m gị abala gị ifeko keke na-eme ọ dị nnọọ mma a na-eme onye ọ dị mma ụmụnne m ndị Imo ụmụnne m ndị Igbo onweghị ihe ọzọ anyị jiri bịa n'ụtụtụ a na-abụghịkwa m dịka isiri kwuo ama m na unu ga-eleba ya anya leta mana dịka onye human rights activist nwere na ala Igbo ma bụrụkwa na onye na-ekwuchitere ndị mmadụ ọnụ ha ma bụrụkwa na onye ihe gbasara ala Igbo ji amasị eji m okwu Nnamdi Kanu wee bịakwa were kwere okwu enweghị nchekwa na Naịjirịa wee mee gịnị were bịakwa n'ihi na asị imibewe ọnụ eme gịnị ọnụ ebewe imibewe ọnụ ebewe gịnị ka m na-ekwu ihe m na-ekwu wee bụrụ na onye ahụ kpọmkwem ka anyị nụrụ ka onye ọkaikpe James Kolawole Omotosho gbubiri ikpe ahụ ma chabie ya bụ ikpe na-ekwu na Nnamdi Kanu na ikpe maria na agụgụ asaa 7 count charges atụrụ ya 7 count charges ahụ atụrụ ya nke mbụ na ọ na-asị ka ndị Igbo laa n'ụdị inwere onwe ha dịka ndị Biafra nke abụọ bụ na ọ kparịrị Buhari nke atọ wụ na ọ tụbatara ngwa ọrụ redio transmita na ọ tụbatara transmita ya si Nnamdi Kanu tụbatara transmita ahụ akpa ihe ntakịrị nwere ike fega na akpa mana ịnụ ka ọ na-ekwu ya dịka o juru kọntena ya dịka ọwụ ụdịrị redio steshọn ugbulaka na enwere ebe ama ntụrụ kedu ihe a na-akpọ ya mast gịnị ya dịka o nwere ebe ama ntụrụ mast mebi ya eji ihe a nke atọ wụ na ya wụ na ọ wụ onye isi otu amachiri amachi otu na-eyi ndụ egwu IPOB nke ọzọ wụ na ọ jaliri ndị mmadụ chi ndị mmadụ pụọ ebe ahụ gbawa ihe ọkụ gbume ndị mmadụ mewe nta mewe imo nke asaa wụ na o tile sit at home na South East amami na agọta so ihe ndị a niile ọ bụrụ na ile anyị ga-ahụ na nke a sị na terrorism wụ nke a sị na o mere insight ndị mmadụ na ọ wụ onye IPOB na ọ wụ ke ọkaikpe Omotosho asị ya na ọ ga-anọ na mkpọrọ ruo mgbe ebighị ebi ya wụ life imprisonment then n'ihe gbasara ịtụbata kedu afọ ya transmitter na ihe ndị ọzọ na a ga-enye ya 25 years na a ga-enye ya 25 years imprisonment nke ọzọ 5 years ịtụbata ihe transmitter 5 years nke sit at home 20 years ya wụ 25 years that's ọ bụrụ na ọ nọcha mkpụrụ ọka ahụ ya bịa nọ ha 25 years amami na aghọta without option of fine ọ dị mma achọrọ m ime ka ndị be anyị mara kpọmkwem otu ihe a siri bido ụnyaahụ maka na mụ na onwe m follow ihe from the beginning till the end efoloro m ihe from the onwe ebe m gara yesterday asị m na ama anọ n'ụlọ monitor ya from the beginning to the end mgbe a batara na court Omotosho asị ka ya bido gowa judgment Nnamdi Kanu asị ya na o nwere objection na o nwere ihe ọ chọrọ ikwu because before gị ma mmadụ ikpe ya afọ na ya ekwuru ọnụ onye na-egbu egbu ga-ekwu so Nnamdi Kanu asị ya my lord ikpe ọchị ịchabi ugbu a ọ na-achabi ihe na anyanwa na onwunye bụ the defendant edeela ihe a na-akpọ final written addresses onwe ha a na-akpọ final written address ọwụ ị na-adechazi ya asọbitie ihe the judge will now look at the final written address gụnwa dere lekwenu nke ọzọ dere bịa tụlezie ya ewee manazi onye kpụgo ụgha na onye kwugo eziokwu so Nnamdi Kanu na-agwa the judge sị ọ na-egbubi ikpe ugbu a na anyanwa na onwunye bụ Nnamdi Kanu the defendant edela final written addresses judge asị ya na nke ahụ awụ ihe a bịara ime ugbu a na ihe ọ bịara ime ugbu a wụ judgment so Nnamdi Kanu asị ya which means you are biased Nnamdi Kanu gwara ya sị ya which means you are biased which means
idele judgment already. Thank you. So yeah, say that they should walk Nnamdi Kanu out of the courtyard, out of the courtroom. So how to put Nnamdi Kanu from the court? Yeah, because they come as judgment. Yeah, one them from the beginning to the end of this judge grow. Or if I hear the girl. Oh, why here? Ya have here kuge ku ihe ọzọ. Ya have ihe akoga, ya have ihe akoga. Koma ihe ọzọ, koma kro jebe. Kumotu Nnamdi Kanu shiri threaten all the high British High Commission. Otu ga-atụkwa ya bomb. Otu High British Commission. Nigeria na Britain jere na mma too much. Otu a ga-eshi ime Britain egwu. Otu Nigeria ga-eshi nọ Britain awụrụ nnọọ ndị Nigeria ga na-eyi egwu. Ya emecha bịa kụkọta America. Yes, ya bịa kụkọta America. Werezie America na Britain now. Tige na judgment. Onweghị mgbe ekwutere okwu Britain, onweghị mgbe ekwutere okwu America. The judge ejen no mee import Britain na America n'ime judgment o nyere. Ihe na-enweghị ihe gbasara ihe ekwuga. Ihe ewucha a way of trying to probably play ezigbo nwa. Na Britain hụta ya China, Nigeria judiciary is recognizing us. So hey, Nigeria, hey, child, that's what. Then Trump on here now. Trump on here. Change Mobi. She child. So Nigeria is child. So Nigeria nature and nature choma. Ama me na got a buy nature. Yeah, water the intrigue. Oh well, I don't need to be a lawyer to know when a judgment is wrong. Yes, exactly. I don't need to be a lawyer. You don't need to teach me law. For me, as a normal, natural human being, Igente, even with common sense. So, go get the Nila, go get the Gita ma Gulak, Otoshiri, Woronde, Mona de Cano, Gulake, and on the Ganam de Cano, Burugulake, this and that. Yeah, this so sure. As in the judge, Aricha so sure. Without evidence. Even when we have a video from a governor saying that in Burugulaki, that is a political assassination. Even when such video was tendered in court, the judge did not even accept, although Nahana Batara it did not reflect in the judgment. Yeah, Jiri Gulaki. Also, Gulaki case of Chaman and the Kanipe. Oh, I'm a lot. Okay. Epugide nukugide no nwere ndị kpọrọ ya na phone mgbe ọ nọ na-ekwu okwu na ESAT si na nwere na here na nwere police station agbaga ọkụ ya say what are you people doing go there man Nnamdi Kanu say oh, you know go there do this you do that now Nnamdi Kanu he said he's inciting na Nnamdi Kanu kwuru okwu kushi hivi na okuchara Nnamdi Kanu kushichara ndị mmadụ otu bomb na Nnamdi Kanu nọcha na ihe kushichara ndị mmadụ page arụ bomb video ndị ha kwuge anya ahụghị ya. Yes. I got video that she these videos they say that it was submitted by DSS this and that. Muna gana abo ahụ ndị be anyị si gị na-atụpụ nkịta akpịrị gị eme gịnị ga-eji ehu. Because of the nature of this country, because this country called Nigeria, it is already assumed, in fact it is not assumed, it is real. That anyone bundi Igbo and a dangerous species in this country. Anyone bundi Igbo a dangerous species. Nobody about Nigeria. And we cannot deny the fact. Na Boranyogo. Onya ola wonyi Igbo na asi na ala of ya. Let me tell our people the truth. Some people are the highway. Mbegi na onye ya nwanne ya no boy. Ekwele mo dị na ge no na. Eje shula mala mapu mama. Alu kwansi agaganye mama onwe ni wabere ka mbe ma olololo ama mi na gota so gi che na gi na onye amare mma gi na-enwe romance with onye ama against ụmụnne gị gi che na ndị ama ahụ love gị when you betray your people even the outsider that is using you will be scared of you because if you can betray your people what of him that is not your brother but our people are home
When you look at that judgment purportedly, that the handwriting of some of Igbo. Yes. You will say it is very clear. Very, very clear. Very, very clear. So what are we saying? What we are saying in essence is this: that yes, Ekugoku terrorism, Ekugoku insecurity in Nigeria, but Ekugoku incitement. Now they can aware of the first person made an incite. Buhari once said that was in 2013, 2014. Buhari said that every election that baboon and whatever will be soaked in blood. Buhari said Obraga Akwa. Every election in 2015. Was he invited by DSS? No. Was Buhari prosecuted? No. Was that not enough incitement? That is what I'm saying. Was it not enough incitement? Was he invited? No. Okay. Now, in 2013, the same Buhari said that the offensive against Boko Haram is anti-North in 2013. I said that the offensive against Boko Haram in 2013 was anti-North. That time, Jonathan Utile, state of emergency, Borno, Yobe, and Adamawa. So Buhari came out to say that the offensive against Boko Haram was anti-North. Remember, our brother who the chief of army staff, retired General Ihejirika, and he was very serious in decimating Boko Haram. Yes. But because of the pressure mounted on Jonathan, he was retired. Oh. Now, Nde Boko Haram in 2013, mgbe gọọmenti na-achọ ka amara kpọmkwem otu a ga-eshi mara ma ha na gọọmenti ọga maybe a ga-enwe mmezi ma a ga-enwe dialogue or this and that. Boko Haram appointed Muhammadu Buhari as their spokesman. Thank you. Onye ga-asị na anya ọ dịghị aware na Boko Haram appointed Buhari as their spokesman. Now, El-Rufai admitted that na mgbe a na-egbuchi gọvanọ mgbe a na-egbuchi ndị mmadụ na Southern Kaduna. He admitted that he traced the violent group na abata Southern Kaduna egbuchi ndị the violent bandits na be egbuchi ndị mmadụ na Southern Kaduna. He traced them outside Nigeria, probably Niger Republic, and paid them to stop killing the Southern Kaduna. Here we governor. Yes, now here we governor. The same El-Rufai said that Nandi Boko Haram, Nandi bandits make a business. Carry on the IPOB, Biafra. Now tell me, between onye torogande mmadụ, ebushigande mmadụ, abagande ụlọ ndị mmadụ ọkụ, make a business. No onye shi hafu no mala, ole onye kamba. But El-Rufai opened his mouth and said that the bandits and the Boko Haram, not business kahamega. Carry on the IPOB, choganwe Biafra. Now let's continue. Isa Pantami, before Yawuru Minister of Communication under Buhari, the man said that the Boko Haram were their Muslim brothers, that they are their Muslim brothers, that they should stop, that they should, the federal government should stop killing them like pigs. Here we hear Isa Pantami Kuru before Buhari Mayor, the communication minister. Fine letter, communication minister during Buhari. What is the work of a communication minister? I had the charge of phone, I had the charge of SIM card, I had the charge of me, anything in the communication. Throughout the period, Isa Pantami was communication minister under Buhari. Na tracker, na trace, na intercept, Boko Haram, ISWAP, ICC, bandits. All these things and actions are inciting actions, inciting speeches. But nobody called them to order. Nobody arrested them. Nobody prosecuted them. Now let's continue. In 2021, Lai Mohammed could say, Kenya, the warlords of Boko Haram, ISWAP, Kenya ha amnesty. No, but Kenya, onye ọchịagha ndị na-egbu ndị mmadụ na-enye amnesty ya wabagharịa na ndị nke ọzọ we now drop their guns. This was coming from a communication an information minister, Lai Mohammed. during the government of Buhari.
Is it not inciting enough? Are they not inciting? Are they not inciting against the peace, order, and the progress of the country? Yes. Now, Aminu Masari, the governor of Katsina State during Buhari, he promoted dialogue. He promoted payment of the bandit, of the terrorist. As a governor, he promoted it. Katsina is the hometown of the former president of Nigeria, Muhammadu Buhari. This action of Aminu Masari, was it not inciting? It was inciting. But no. Now, Kaiganihu, Ahmed Sani Yerima, former governor of Zamfara, in 2023, Garatutunumbu, Shia Nyendi Bandit Amnesty. Nyendi Bandit in the Agene Amnesty. Sha Chuloha, Shaba Wuloha, Shebuleha, Shehafuha, Shia Amnesty, then you Amnesty, Dogache. Is it not inciting enough? Now, Matawele, the current defense minister of defense, deputy minister of defense, whatever. Mbawu governor. Also, not all bandits are criminals. Not all bandits are criminals. Not all terrorists are criminals. No one in the way we get Hajiri Parebe. Imagine. Matawele, the current defense minister of the Federal Republic of Nigeria, said not all criminals, not all bandits are criminals. Nande kebrule when ofadu was that statement not inciting enough? It was. But Shetima, the current vice president of Nigeria, Shetima now, in 2011 say Boko Haram are their brothers who deserve fair hearing. Imagine. In 2011, he said it. Was that statement not inciting enough? It was inciting. Am I talking of Gumi? Gumi. Now. Governor at a point. Present government officials at a point. You know what of Gumi? Gumi is very clear. You will see Gumi snapping pictures with the bandits. You will see Gumi snapping pictures with the terrorists. Gumi will be in their middle. You will see him handing over cashes of money, bundles of money. You will see him speaking out. He doesn't hide it. Actions, Gumi was those actions and the speeches not inciting enough? They were inciting. Of course. Only the problem. Oh. If we are practicing one Nigeria, if this country is one Nigeria, the Constitution of the Federal Republic of Nigeria, the Constitution of the I am asking, the Constitution of the Federal Republic of Nigeria also Igbo all these things are, you can go and confirm. Google them. Yes. They are everywhere. All everywhere. Man, internet, man, Facebook. It's not a rocket science. It is in the public domain. It is in the newspapers. Google them. You will see them. So, they incite terrorism. Onye microphone. No onye bu egbe. No onye nke bu egbe. Na hu ya na obu egbe. Nasia Burebe bia kanu na ya meeting. Negotiation. Una boy ya wure ego pago onye bu egbe shiri na orukwa na ha ga ego ezu na ha ga lotakwa with iwe. Nnu government ariom ya, don't worry ozuru ezu. Ozu. Kama urugodi ezu, let us know ka imeku ego transfer in this same country. So le ye kenam jikanu, ndabikanu ji disiche. Now all these incitements that are everywhere in the public domain. Aburu na constitution of Nigeria wo so ndi Igbo kuru meberie do na agwa anya amana that no wo hanyi no here. It's a very simple matter. It's a simple matter. You know? Oh, if you people don't want to ndi Igbo again, who na ekwu oye? Ndi Igbo ade awe. Who na ekwu oye? Onye wala ade awe, mana. So we cannot be seeing all these things in Megano na Nigeria. Anya bankete. Mado kayo.
You know? We cannot be seeing all these things. So these are the pertinent, important points. Now, it is very clear to us, Ndi Igbo, that the only Igbo made the same thing only Igbo mere. Only Igbo gala, only Igbo ato. Only Yoruba made the same thing only Igbo mere. Only Yoruba gala, only Igbo ato. What do we do? As Ndi Igbo anyewo, anyị ga-eri adụ, duo nwa anyị ọdụ. Ọ bụrụ na ị ka wuo onye Igbo gị na-ere ụmụnne gị because of one nchọrị ndị ugwu na-enye gị maọbụ ndị ofe mmadụ, you must today ana m arịọ gị chegharịa. Repent of your ways. It is very clear that in iwu obodo a wụfa anyị nwa bụ ndị Igbo. That is very clear. So from now onwards, ndị Igbo kwesịrị ịlọta n'ụlọ. They should start from today review the kind of relationship we have with the outsiders. Yes. Because look at what is happening in the social media yesterday. Yesterday. How can we be one Nigeria? Oh. How can we be one Nigeria? When every tribe Bagakie, onye Hausa bụrụ onye Igbo ugwu, onye Yoruba bụrụ onye Igbo ugwu, and you people say we are one Nigeria. I blame Lord Lugard, Frederick Lord Lugard. Onye m na-blame ruo echi wụ Frederick Lord Lugard. I blame that man forever. I have the problem of Nigeria. How did that man happen to down Nigeria? Anya ni no one we habera. Onye wala na ega na. Habera icho manu yes, unu bera chota manu na Niger Delta. Unu kari in reba ahụ chowa no manu unu, buru manu unu, mewe slavery unu, no ihe ni unu. Onye wala no. Why would you bring the north and the south together and jam their heads together? And today we are suffering the mistake, the greediness, the avariciousness, I don't understand him get described here of Frederick Lord Lugard. He is our problem. And we blame that man forever. We will keep blaming him for what we have found. We are where we are today. Other man who problem I. Oh. So finally, today, Nnamdi Kanu lawyer Haga file a appeal. Yes, appeal court. They will go to appeal court today to file. So it is not the end of the road. Yes. There is still hope. Olilanya de. Ana mari umunna anyị ndị Igbo, onye ọwụla wụsa mmiri n'obi. Yes. Onye ọwụla kuru nwa nkịta na. Onye ọwụla kuru nwa nkịta ya na ahụ, nothing spoil, nothing mega. Amami na agota. Nothing mega. They cannot dampen the spirit of Biafra. With this judgment now, they think nobody will speak about Biafra. Ashi. With this judgment now, they will think onwezo ebe ekwu Biafra. Foul, I gotta Biafra because Biafra is living inside of us. Biafra is not something you see with your naked eyes. Biafra is spiritual. Biafra is a spiritual journey. Biafra is a destiny. So you cannot dampen the spirit of Ndibo. You cannot say nobody will talk about Biafra. Say ashi. So that is what we are saying. That is what we are saying. So there is nothing to fear. There is nothing to gain to fear. Down. Our people are working. Nderugo underground are working also to see whether I can work a political solution to it. Yes. Because I know na ihe chegewo ka ma yipe anamazia yipe ochiche etiti ana batani miye. But we will not hinge our hope on such assumptions. Yes. We will continue to follow the legal path. We are law-abiding. We are good citizens. We have contributed more than any other tribe to the development of this country. Nigeria, onye Igbo geje Kano rule elu ruo hotel. Onye Igbo geje na village no na Adamawa rule elu mepaya. So you cannot tell us that we are not integrated in this country.
Onye Hausa cannot come to Owerri Ruo Hotel. Onye Yoruba cannot come to Owerri Ruo Hotel. They concentrated it on in their towns. Lagos ha, Osun ha, Ogun ha. But onye Igbo ga-aga Lagos Ruo Hotel. Onye Igbo ga-aga Ogun Ruo Hotel. Onye Igbo ga-aga Okano Ruo Hotel. Mepe everywhere. Ahia na nso. And yet, they are not treating us right. And yet, we are like third-class citizens. Oh. Most of these big men who know Yoruba, they became rich because of the link they have with Igbo. Most of these big men, Mande North, Mande Yoruba, they became rich because of the links and the connection with a rich Igbo billionaire. Yes. But yet, what are we? I want to drop this final line. Come home and invest. Come home and invest. You think they are happy that you are building hotels and building industry? You will not know. Come home and invest. Ihe Nnamdi Kanu kwesịrị imepe gị anya na ma ọ bụrụ na ị ka na doubt. Ihe Nnamdi Kanu na kwesịrị imepe gị anya na as onye Igbo, if you are still doubting, ihe anyị na-ekwu, come home today. Start investing at home. Uyogo. Also chuma gị na ama gị gbalo n'ụlọ nna gị. It's a simple matter. Finally, onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ, o nwebeghị ihe mebiri emebi. Today, the lawyers of Nnamdi Kanu will file at the appeal court. The same appeal court that squashed the judgment before will also squash this one. It's a simple matter. The same appeal court squashed that one will also squash this one. That is our hope. That is why we are optimistic. Ọdịmma nke ahụ bụ olileanya anyị ọcha n'ikuku nke mbụ anyị ekelela gị na mbụ ya na-agba iji hụ na enwere ikpe ziri ezi iji nọchite anya ndị Igbo iji hụ na okwu ọbụla metụtara ndị Igbo na-amanyere ọnụ mee ya n'ụzọ iwu kwadoro n'ụzọ ziri ezi iji dụọkwa ndị Igbo anya ọdụ ọkachasị ndị na-ele nwunye ha lee ụmụnne ha na-ere ndị anya na-emepebeghị otu ọnọdụ eji dewe ndị Igbo n'ala anyị bụ Naịjirịa si wee dị. Ekelela gị n'ụzọ pụrụ iche na-asị ka Chineke gaa n'ihu na-agba gị ume na-echekwa gị na-edu gị ndị Igbo okwu gị n'azụ ndị Igbo okwu gị n'azụ n'ihi na onye ịlachi ya so onye ịlachi ya dị n'izu ihe agaghị eme ya ebe ọ bụ na ịkwa na ya bụ eziokwu iji hụ maka ọdịmma nke ndị Igbo n'ozuzu oke. Asị m ka Chineke gaa n'ihu na-agọzi gị na-edu gị na-eje eje na-abata ime na ọcha n'ikuku nke mbụ ụwa mara gị mma ya gaziere gị.